ụmụ ibe anyị ekene unu. Ụmụ ibe ọ nwanne unu nwoke bụ Nonso na-ekene unu taa. Asị m udo dịkwara unu n'ụbọchị taa. Ụmụnne, anyị na-akwadobe ka igwe okwu anyị ga-esi wee bido kwuba okwu mgbe ọbụla, mana ọ na-emekwa na-arụkwa ọrụ a na-arụ. Onwekwe ka oge si wee pụta agbapụtakwa gbasaa ozi. Oge na-adịghị anya anyị ga-apụtakwa otu anyị si apụta, bụ na ihe mere bụ na ọrụ anyị ji n'aka buru ibu. Ka m si agwa ndebe anyị oge ọbụla, ha nwere anyị ndidi. Ọ bụrụ na anyị kwadosie ihe anyị na-akwado, anyị ga-apụtakwa na-agbasa ozi. And anyị na-agbasazi ozi, ọ gaghị abụzi nke echi agbasa tata, agaghị agbasa echi, na ọ ga-abụzi 24 hours. Ọ na-ekwu na FM, ọ na-ekwu na AM, ọ na-ekwu na telivishọn. Ọ bụ ya bụ mba anyị na-agba. Ọ bụrụ na anyị gbara ọsọ, anyị nọ ya ọkọ hapụkpọ ma were gịnị zụọ ụmụ, o nwere ihe metere ya. Anyị apụtago bụ na ya apụtago. Anyị nwawo ndị ọdịnala, anyị nwawo ndị kwere n'ihe otu kwuru, mana anyị gwawo ndị ndozi ọdịnala. Ọ dị mma ka amara ya amara. Ndị ndozi ọdịnala dị iche na ọdịnala, maka na anyị ma na anyị na-aya ọya, arụ adịrị anyị. So anyị bụ dọkịta, anyị bụ dọkịta, anyị bịara ịgwọ ọrịa na-aya anyị. Ọ ihe anyị bịara, maka enwere ndị bịara iri eri, anyị abịara iri eri. Anyị bịara ịrụ arụ, maka ndị na-amarọ ha mara na anyị bịara ọrụ. Ọrụ ọ dịkwaghị izi, ọ dịrọkwa izi, maka ndị mmadụ chekwa na ihe a ọrụ nke mbom na ọgụ nne na-agbara nwa. Ọ dịrọkwa izi. Ịmakwa na ihe wụ na 1885 na nwa bekee bịara were anị gị. Ịma ihe wụ changing of psychology. Ịma ihe a na-akpọ psychodynamic. Ịma ihe ọ bụ. Enwere ihe wụ psychodynamic, everything wụ psychology. Mana ihe nwere ike ndị mmadụ nwere ike efu ka ekwu ọdịnala ọ dị izi, ọ sụrụ Igbo ha amapụtasị ya. Mba, ọ dịrị izi. Ọrụ anyị na-arụ buru ibu. Ihe a bụ nnukwu ọrụ. Ọ bụrụ ọrụ nkịtị, ọ bụrụ ọrụ nwatakịrị, ọ bụrụ ọrụ a na-akọgịrị akọgịrị. Ọ nnukwu ọrụ. Mana ndị be anyị nwere ike otu a na-asụ asụrụ Igbo ni ịgbagụ na ọdịnala bụ Igbo, omenala bụ Igbo. Onye ọbụla nwere ike ikwu ya, nwanne mara ihe a na-akọ. Ihe a na-ekwu ihe a to change a behavior. Ịma ihe bụ behavior. Ịma wụ 7 principle, emotional principle behavior inside the human being. Can you define them? Ịma ihe bụ behavior control, your attitude. Ịma ihe ọ bụ. You don't know what is attitude. Ịmara ihe bụ emotion, ịmara ihe bụ behavior, ịmara ihe ọ bụ. So anyị mana a na-ekwu something ndị be anyị anaghị aghọta. Eche ma ọ bụ nwere ihe. No, ọ bụrụ na ịmara ihe anyị bịara stay clear na wọchị, ọ ga-eme gị n'anya. Ọ bụghị ekwu ọdịnala onye ọbụla amapụtasị ya because asụrụ Igbo, ma ndị ọfọ, ma ndị ogu, ma ndị aja, ma ndị nsi, ma ihe niile amapụta asụrụ Igbo. Ọ bụ nke anyị. Nwanna ọ bụrụ ya, enwere onye si ga-eme na anything. Mana ihe anyị na-ekwu na anyị nwere target. Anyị Igbo adịrọ mma abụrụ because of no politics. Mba, enwere ihe a na-akpọ psychological problem. Ndị Igbo 97% of ndị Igbo jee psychological test, they will fail. But ị nwere ike ịmara reason why, but they will fail it. 97% of ndị Igbo ga psychological test, ha daa ya. Why? Because ịmara why. Mgbe anyị pere mpe, gwa m ndị Igbo ka na-egwu egwu ọnwa. If you go to any western world, ị gafụ na na-arụ garage, a na-arụ parks ebe a na-egwu egwu. You don't know the consequence of that. Ịmaha na enwere process of development in the mind. That's why iji asọ mmadụ asọ ito abụrụ because of na ị naghị ejezibe mmadụ eri nri, ị na-asọ ikwu gị na-asọ ibe gị asọ. All because of egwu ọnwa ahụ, that na-emold brain to mold that relationship. Ọdụrọzi ijezie n'ụlọ ụka, ndị ụlọ ụka agwazikwuo gị na nwanne gị na-akọ nsị, nwanna gị na-akọ nsị. All those things will nonsense, make no sense. And the worst thing bụ na ije believe na a na-elochi na-achụ aja na-eme agwụ. That is why you believe in the church problem, not because of na church problem. No, a na-agwụ the consequence of those things. Ọ bụrụ na anaghị ekwu na ọ dị mma na ọ dịrọ mma. The consequence of it believe na that thing would ihe church na-eme benefit of the church. Because ọ bụrụ na believe na that nonsense, church will not get you. Ịghọtago ya na-agwa ndị be anyị. O nwere onye si na mmụọ adịrọ. Mmụọ agwụ bụ agwa is a character. Character mean something unstable. That is it. Anakwa ihe a na-ekwu. So you need a therapy to stable a character. What is therapy? Oya bụ ọdịnala, ndozi ọdịnala a na-ekwu, ndozi ọdịnala ya bụ the character behavior. Anyị na-eme oru a character. Oya ha na-ekwu maka ya.
anyị nwere ọka ngụbara ụnụ ka m bido n'isi. Ihe a bụ akwụkwọ ndozi ọdịnala ka m na-agụrụ ụnụ ihe a. Listen, agaghị egosi ụnụ, ana m agụrụ ụnụ the headline just ka ụnụ mara amara. The philosophy of ndozi ọdịnala ọ dị ebe a. Number 2, the characteristics of ndozi ọdịnala ọ dị ebe a. Number 3, aims and objective of ndozi ọdịnala ọ dị ebe a. Number 4, na-agazi ka m garazi na-ekwu maka nwere ike ndị mmadụ akọpịrị ọ naghị afịa ahụ. So ihe a na-ekwu ihe a bụ na ọdịnala nwere a process of doing something. na enwere ebe anyị na-eje. All these things ọ dịrọ ozi otu ahụ unu tụ eche a very big job, a very big tax. And ọ bụrụ na ị nwere ihe a na-akpọ a book that guides those ideology and principle, enwere ebe ị na-eje. Maka ebe ọbụla nọ n'ụwa, any race you see, even anyị nwere our own religious philosophy. anyị ha ma agụ na afa ya, mana all those things nọ on process. You have to do it one after the other. And ndị ọdịnala, ndị ndozi ọdịnala nwezikwara their own commerce which is on the way building, which ọ ga-eme onye ọbụla n'anya. Mgbe anyị na-ekwu maka nke anyị, mana unu na-eche na ịmana unu si n'elu n'ọwụ gọọmenti mba. Ọ bụrụ gọọmenti, ị ga-enwegodi ideology, your own way of life wee kwubezie. Ọ bụrụ na ị nwere way of life, how can you talk about gọọmenti? Ịgba ihe a na-akọ dị, but ị nwere way of life. Ana Igbo adịrọ mma abụrụ maka gọọmenti. Ana Igbo adịrọ mma because of we don't have these things ya na-ekwu maka anyị enwere ya. Anyị amadị structure dịka otu dị ndụ na otu iwu mmadụ na unu bụ ka ndị ọdịnala. What those things we have been studying, anyị na-study ha for a very long time now. Otu a mmadụ dị, mmadụ okwu ịnọdụ otu a na ikwu okwu inside you, nobody will hear it, only you ọngụ ga-anụ ya. Ihe ọ na-achọ ịgwa gị bụ na enwere ihe nọ n'ime gị. Ịghọtago? So but unu differentiate, unu separate spirit and man, wesa ya chọbazie n'eluigwe, ọ bụ nsogbu adị. Onye ebe ahụ nchọbara ya n'eluigwe. These things we are created to take away your natural force, your natural power. All this ideology, chukwu nọ n'eluigwe, ọ nọ ebe nwa, ọ nọ ebe nwa. All those things we are created to take away your power and your sense. Is our definition of creations. Nna nna anyị ha based on our ancestors. Nna asị na-eje nna nna anyị ha. All those things unu na-eme ọ bụrụ ihe o miniri. Ọdịnala n'ime akwụkwọ ọdịnala, the actually osu nọ ebe ahụ, the actually ume nọ ebe ahụ, the actually meaning of agwụ, meaning of ohu. Ihe a unu na-ekwu abụrụ nonsense. Ọ bụrụ nwa ihe ọ bụ eri bụ eriri, the energy that descend, condense, energy that condense. Oya ka ndị Igbo na-asị mgberi. Ama m ihe a ga-eme ndị Igbo ka ha mepee isi ha. Ọra eri, ụmụ eri, that is the children of the beginning. Oweri, ihe niile a ụcha children of the beginning. Ọ bụghị dị ọkpara ka a na-ekwu maka ya, ọ bụghị ada. Ọ bụrụ dị ọkpara, ọ bụrụ ada ka a na-ekwu maka ya. Ndị Igbo bikonu, all these things ị na-afụ n'ala Igbo, omenelu, omenala, ihe a bụrụ omenala nna gị. It is not so. Ndị nna gị anara esi otu achụ aja. Nwaanyị na-eme ọnụ ọdị, enyi ya ọkụkọ, o were na ọgwụna ọjọọ sụkwa iwe mara. Ọjị bụ incantation, ọ bụrụ prayer. Ihe ọ na-ekwu bụ na you have never done this, you have never done this. Ị ga-eburu egbe n'aka, ịkara ọjị n'aka na-ekwugheri. Onye ochi na onye ama ọkpara ọjị n'aka na-aga ọjị. Ọjị is an incantation, ọ bụrụ ekpere. Incantation were magical word you are invoking. That is, you are confessing that you have never done this. Na onye mekwa ihe na ihe dogo amekwa ihe. That means ọ bụrụ na ị na-eme ihe ahụ ị na-ekwu n'ọjị ahụ, that means that thing will go against you. All that in the Bible, ebe ahụ ị na-agụ Sam is incantation, ọ bụrụ prayer. Incantation. So ndị Bible kwesịrị ịma difference between prayer and incantation. So ị gaghị eme ihe isi ihe ị na-eme, ị na-ekwu ya were ọnụ gị iji eri ede na-ekwu ya, ịkpara ọjị n'aka na-akọgheri. Ịbụ onye ori, ịbụ onye ama, ikpere ọjị n'aka na-akọgheri. Ọjị wụ symbol of life. Ọfọ ka ị na-agọ ọfọ. Ịgọ ọfọ abụrụ ikpe ekpere. Ikpe ire is begging. Nonsense. Ihe a bụ okwu ndị ụka. You can manipulate energy by saying or by ikwu okwu. It's incantation because you can say something in your mind. Ị nwere ike ikwu okwu n'ime gị, o nwere onye ga-anụ ya. That means letter is force or a power ka ọ bụ. Ọ bụ ihe anyị na-achọ restore into our people's consciousness and mind.
that you control. You are almighty creator. You are, as you go you create life. You ọgụnwa personality is reality. Ọpụ ihe ị na-eme onye ka na-akpọ chi, onye na chi ye is your destiny, is you. Ikwe chi ga-ekwe. Nna nna gị tell you all these things in black and white, plain black and white. Every Igbo word means something. Every Igbo word is part of creation. Akọ, uche, ume, obi. Obi abụrụ anụ arụ. Obi bụ breath, ume. Obi represent ume a na-eku eku is breath. Ọ bụrụ anụ arụ. Akọ is the invisible force. Ọsị gị jiri nkwa akọ na uche, jiri akọ na uche gị. Ihe ọ na-ekwu bụ the intelligent inside you. Uche bụ uche, iji eche uche n'ime obi gị ka a na-ekwu uche. Echiche, all those things are energy inside you. A na-ekwu maka ya for you how to use them. But you got condition the energy from childhood ka ị nwee ike use eme ito. You got condition the energy when you are a child. That's why you ga-eji enwe nursery education, primary education, secondary education and university. Ọ bụ ihe o meanri the university. That is i develop go the mind. Mgbe the mind arụ ọrụ onye nwa bụzi universe, age of universe, when you will use the mind to work. Mana ndị be anyị we don't know. You created idea so you can use the idea. Nwa bekee created idea and give you. So if you cannot generate an idea, you can never create anything. So all those ideas we develop ka anyị ga-eji azụ ụmụazị. So nwatakịrị aha too o use the letter to create. Nde igwe keki ga-esi ama nke m na-ekwu maka ya. Olesi ma ederie nwee ihe m tinyere ka ị mara ihe m na-akọ. Ọ bụrụ na ọ bụrụ ya ị gaghị use these letters to create. Nna nna ha na-use symbol because mind recognizes symbol. So nkwuo igwe with the symbol, nna nna ha mara na-ekwu igwe. Nkwuo igwe with the symbol, nna nna ha mara na-ekwu maka igwe. So now the difference is divided. Go mana kita is Roman alphabet. Nde igwe na igwe. How can you know? Now igwe ka na-ekwu maka ya ma igwe. How do you know that? Nna ekwu maka akwa na akwa. How do you know na na-ekwu maka akwa ma ọ bụ akwa? Olesi ma okwuru ihe ekwu. Nde ya ede, how do you know? How keki ga-esi ama? Ma na-ekwu this thing ndị be ya na ha ama. Life is creation. All the creation that can akpọ life. Ndụ is a manuscript. It's manual of life. It's manual script. Oya ka na-asị mma ndụ. The beauty, the manuscript of life is you. The reality you create. That thing na-eche na na-eke ka ngwa na-create. You are creating them as you go. That's why eji ekwu ndozi ọdịnala to because I fụrụ afụ, I fụrụ na line. We are out of line. I pụrụ na line, we are out of the line. Anyị amara ebe anọ. So we have to restructure and move direction ebe anyị na-eje. Anyị ma the lower level of our ancestors ndị ha bụ we know who they are. Abụ m nwa eze ana. So I know what I'm saying. Nne m na nna m bụ ndị amaala. Ọkwa nke ndị kịta nna nna m ọkwa nke ndị agbabasị n'ụka na-emechu mmadụ ihu. Mana ihe a na-ekwu maka ya ụmụ ibe anyị ejeghị egwo. Onye ọbụla nwere anwara chọrọ omenala Igbo o nweghịkwa ike ịfụ ihe ọma because ihe ọma dịrọ dị all fake. All British created they created them 1900 to fool you and there the consequence in ata today. Alpha in ata is not by surprise. Ọ by surprise is purposely did. Emere ya eme. Cause and effect ka na-akpọ ya. A na-akpọ ya cause and effect. Ihe na-eme na Igbo today was created in 1900 purposely. Ezenri, the original Ezenri, go and read. British chụpụrụ ya n'ọkwa tinye onye nke ha gaa gụọ akwụkwọ ịgọ dị ebe ahụ. This one abụghị secret. This one is not a secret. All the whole chief was created. They are warrant chief. Oya ka ị na-akpọ his royal highness taa. They were created. Ha kere ha eke ka a na-asavụ nwa bekee. Ekere ha ka a na-asavụ nwa bekee, all of them. So your religion is being created, your culture created, your educational system created. So ka ihe gị na-abịa zi na-asị na-ata ahụhụ or coincidence? Ọ bụ coincidence na your enemy gave you education, gave you religion, gave you God,
gave you everything, ịtọ ọnụọ back ịbịazi esi m ee ndị Igbo atagbo onwe ha na ahụfụ, kedu ihe mere Igbo anyị amakwa na Igbo echenji chana, what happened, what will happen? Ebe ọ bụ na ya onye afụrọ gị n'anya kere place nye gị. Ọ bụrụ na ị nwere ideology nwanne ihe m ji ekwu ebe na afụrụ m Igbo n'anya, I know what I'm saying. Ndị anụnwa na-atọ ọjị n'aka nzu ha amara ihe ha na-akọ, ha amara ihe ha na-akọ. Ọ bụrụ ya bụ problem abụghị ka nzu na ịta ọjị, problem abụ na ihe ahụ ị na-eme. Ọ bụrụ ya bụ ihe nna nna gị code something, there is a coded thing in that thing you are doing, so the problem is go and get the code, go and decode it. The message is go and decode the information. Ọ bụrụ ihe ahụ ị na-eme ka a na-ekwu maka ya. Decode information of the ọjị, ihe nna nna gị ha na-ekwu. Decode the information of the nzu, decode the information of those things ị na-eme. Ọ bụrụ imere everywhere gachi unyu, bụrụ everywhere ruo unyu, tee ure tee unyi na-akọgheri. That is not what they are saying. Ọ bụrụ ya ka ha na-ekwu, ihe abụrụ ihe ha na-ekwu. Nna nna gị ji eke na ori na afọ na nkwọ wee mee ahịa. Ọ bụrụ because na ha chọrọ ịzụ ahịa, they want to keep it forever. But all for nkụ want to decode what is eke, orie, afọ, nkwọ. Ha were eri wee mee a name of a place for you to decode what is eri, for you to decode. Keka spam na-adị, how do spam look like? Ọ bụ maka eriri. Doesn't spam look like eriri? Gbawa mkpụrụ amụ gị, ị gaghị afụ spam n'ime ya. Break your testicles, ị gaghị afụ spam n'ime ya. But they generate at the moment. How come? Because ha nọ na your bone marrow. It is in your bone marrow, not in your testicles. But your testicle na generate the rope eriri ahụ when the moment arise, because abstract ka ọ bụ. But ndị be anyị na-agba something ha marọ. Anyị ga-amarịrị ihe a na-akpọ psychodynamic. Agwụ bụ psychodynamic, ọ bụrụ ihe ahụ, ọ bụghị anaghị arụ ya arụ. O wee therapy, mana ọ bụ n'Igbo ka a na-ekwu ịgbazi mmadụ onu, arụzie ego onu. All therapy ka a na-ekwu maka ya. But this therapy were ritual ka a na-eme ya n'Igbo, because ritual abụrụ ndị na-aka ọtọ mmadụ isi. Ọ bụghị ekwuo ritual eche na asị gị weta ọgwụ eji agwọ mba. Nke a na-akọrọ mmadụ, anara mmadụ ọkụkọ, nara mmadụ ewu. Ọ bụ wayo, nothing more, nothing else. Wayo ka ọ bụ, nwere onye na-emere, because you cannot prove it. You gaghị prove nwunye. Ọ bụrụ na m were dị ọkụkọ gbusia ya sị gị na m emechago, how do you know? How can you confirm na m enwere ihe m mere? M were ọkụkọ, m were ewu jide n'aka na mgbe ya mmadụ nsị gị emechana. How can you prove it? Ka eke ga-esi ama na enwere ihe m mere? So this is nonsense. Ihe a bụ ihe ndị ụka ji wee jide n'ọrụ, superstition na-enwere isi. Nna nna gị gwara gị na ume bụ ume a na-eku eku. Kedu ihe bụ ume? Obi. Kedu ihe bụ obi? Before everything created there was obi, but you don't know. Before any creation there is obi, because all ya bụ obi gị kwụsị nwụọ. If your heart is stop nwụọ, but ọ bụrụ the pump a na-ekwu okwu ya, no, the energy, the nervous system dị na the obi, the connection between the soul and the obi, ọ ya ka a na-ekwu maka ya. Mana nna gị kpọrọ ya obi because he like English. It translate ya ozugbo so hard. It translate ya ozugbo so hard. Mana chefuzie na English wụ eleta magic. Ngwanụ nwanne were et ahụ efuru ebe ahụ. Ọkụ mana et ihe kwụsị ya wụ echi abi. Were dị echi ahụ kwụsị dị et ahụ tinye n'isi mbido. Onye gị heart. Onye gị heart. And that echi wụ symbol of ladder. Echi wụ symbol of ladder, but because obe eji arị enu. Obe eji arị enu na ala Igbo. Ọ dị ka echi akwenye n'eziokwu. Obelix mgbe ndị nna nna anyị harụrụ obe eji arị enu. N'ọnụ obe ahụ enwere ihe a na-akpọ a precious stone. Echefego m afa the precious stone ahụ. Ọ na-eme attract energy of sun. Onye nwoke na-eji arụ pyramid that time. Mgbe mbụ pyramid obere grand ebe a na-eni ndị mmadụ. So there is so much information, misinformation. That's why I ji atara afụfụ nwanne o nwere ihe ọzọ, because anyị apụgo na line, anyị amarazi ihe a na-akọ akọ. That's why ndị ojii niile enwere na-aga ọfụma mba, because e mere interrupt your life and your civilization. Ị bụrụzi onye nkịtị. Ihe bụ na abụ onye nkịtị ma ị chọrọ ma ị chọghọ ụmụnne. Ị chọrọ ma ị chọghọ, that is it. That is perfect truth. So ọ ka mma otu anyị matara eziokwu a na ndozi ọdịnala bịara ka anyị hazie ụmụ ihe. Anyị hazie ụmụ ihe,
anyị enwelezie a down a structure, so ndị na-abịa after us agaghị ata ahụfụ anyị tara. Ma ọ bụrụ na ọ bụghị ya nwanne, ihe na-eche anyị n'ihu death. Ihe na-eche anyị n'iru death because we are distracted. Anyị dị distracted na-aga ebe ọzọ. Ọ bụrụ ebe a nka nsogbu anyị dị. Ọ bụrụ ebe a nsogbu anyị dị bụ na Igbo man is traumatized in his own land because the mind eji wee program gị. Because of the mind will problem. The program in your brain, you are suffering from psychological problem, post-psychological mental disorder. But on a that does been because of madness. This is not madness. Onye oshi nwere problem. Ya na-akpọ ya agwụ. Agwụ na-akpọ onye oshi, mana onye na-arụ ajọ nrọ for you onye agwụ na-akpọ ọ bụrụ ya. Onye na-ajọ ajọ nrọ nwere psychological problem. Onye ochi bụ onye agwụ na-akpa. Onye ama bụ onye agwụ na-akpa. You see why Igbo land is not good? Because ị hapụrụ onye agwụ na-akpa chọbazie onye nwere psychological problem, onye na-arụ ajọ nrọ. Ọ bụrụ agwụ na ọbụrụ ajọ mmụọ na-enye onye ahụ nsogbu. Onye ajọ mmụọ na-enye nsogbu bụ onye ori na onye ama na onye na-akọ ọgwụ na onye na-egbu mmadụ, because the inside his brain ọ dịrọ mma, isi adịrị ya mma. So a ga-differentiate ihe unu na-akpọ spiritual problem from onye nwere mental disorder. Differentiate gbasanụ dị okwu ọya nwere problem. Ndị Igbo aghọtara ihe a na-akọ. Ọ bụrụ about na ị nwere PhD, no. Ọ bụrụ about PhD e nwere na America na doctoral degree or na science or technology, no. Ọ bụ to understand the philosophy of life, how you live, ordinary philosophy of life. Anyị na-ekwu maka nna nna anyị ha na ihe ga-eme wee gbazie anyị onu ihe mere anyị ebe anyị si nwee nsogbu. Ọ ihe a na-ekwu maka ya. Ọ bụrụ maka ịka nzu, ọ bụrụ maka ịta ọjị, maka anyị ma the code of the nzu. We know the code, so we don't give the code out. Anyị ma ihe ọ bụ ihe o mean. Maka nna nna anyị ha nwere ihe a debere, nwere information nọ dị ya, and anyị nwajiri information eme ihe ọzọ. Ihe ha na-ekwu maka agwụ ọ ya ka m na-akọwara ụnụ na. Ma ọgba njem ihe a na-ekwu nwanne rapụ story, ihe aba akụkọ, ihe aba akụkọ ndị nta akara, nwere ihe dị dị. Ọgba njem was created by ndị ụka. Osu was created by ndị ụka. Arụsị was created by ndị ụka. It's just to destroy you, nothing more, nothing else. Rapụ all those things. Mmadụ na-anwụ bụ anwụ. Onwe onye si na ihe ọjọọ adịrọ. Onwere onye si na ihe ọjọọ adịrọ. Mana ihe ọjọọ came through life experiment. If I change any element, any energy, any atom, onye get different result. Human being is part of atom. Once I change your reality, I have a different result. That's all. So ihe na-eme na Igbo ọ bụrụ surprise. Ọ bụrụ a surprise, ọ bụ the outcome of what they do. Ọ bụ the outcome of ihe ha mere eme, ọsọ plan emere eme ka ọ bụ. So now they are reaping what they sow. So Ngwa bụ the victim, but they are the benefactors. One man's food is another man's poison. He was the victim, but they are the benefactors. So now ụmụnne ọdịnala a na-ekwu okwu ya, all the best thing, because onye nwa bụ all the structure of your life. Ọ bụ ụlọ ga-adịrọ mma, if your house is not good, nwanne ịba ebe ahụ mmiri zoo ụlọ ada atagbuo onye ọbụla. The structure of your life being onye Igbo, ọnya bụ ọdịnala ebe ahụ ka ọ dị. But ị chọrọ m ịchọghọ. Ọ bụrụ na ihe ị na-eme adịrọ mma, nwanne ichenjie. Instead of you to abandon your problem and run away, you go and measure your problem. Igbo, asị Igbo adịrọ mma, ndị ụka gwara gị na Igbo adịghị onye ọbụla gba ọsọ. Instead of you to go and verify, study ka ihe bụ na Igbo adịrọ mma, ka ihe mere ka idozie ya. Ụyọ ihe na-anaghị eme gị. You're ashamed because na your house is not good, you run away. Okay, I will go to yes, of course. Omenala Igbo adịrọ mma, nsogbu adịrọ. Then you run away. Your house is born, you run away. Ka the house gbazie ọkụ. Ọkwa eziokwu. Your house is not good and you run away. Hapụzie your children, hapụ your family, old women, old men, ịgba ọsọ. So ọkụ agbagbuzie everybody. Ị nọdịzie alone. Ị birizie alone na ụmụnne gị anwụsịa na your family die, everybody die. You will stay in America alone because your house na-agba ọkụ, ụlọ gị na-agba ọkụ. Hi. Ụmụ ibe. Is there always shameful thing na ndị Igbo eji ama atụ. Ndị Igbo eji ama atụ bụ ndị eji aka ọnụ. Ha birizie na mba ofesi nazie ebe ha mba, they will not go to their village. Ha na-arụzi village na US. Building villages in the US. Igbo village in the US. Ị ka nwere anị. You have land in this earth and you are built. Igbo onye Israel. Igbo onye Jew. Si enwe ha anị. Igbo's people ji ha nwere anị today, they have land.
ị gaa na US na-arụ Igbo village na US, ịrụzie ndị Juu na-enwe ha anị ka ihe ị ga-emezi. ị nwere fertile land, ị nwere mmiri, ị nwere agriculture, ị nwere ancestral land direct, you don't need to buy. ị hapụ ya gaa na Uganda, gaa na Gambia, gaa na Spain, gaa na America na-arụ Igbo village. ekwuasị ekwuo nwanne anyị nwere nsogbu, anyị mere accept there is a problem. onye ọbụla anyị emehiegwo megide nna nna anyị ha, megide n'igwe na ana. ọkwa nwere story of prodigal son kwa ekwuru ekwu. There is a prodigal son story. ihe a bụrụ about blame time or blame game. We know anyị ma kandas wee mee anyị arụ, pụta anyị maka ọ dị ara idozie. ọ bụ responsibility anyị to rebuild. Nobody will rebuild for you. o nwere onye ga-emere gị. ha emebie na anyị bụ na ha emebie na anyị. ha agụọ na anyị bụ na ha agụọ na anyị ịba. ha eme na anyị pọpị bụ na ha eme na anyị pọpị. ụmụnne anyị ga-eme na agha. onye ajụrụ ajụ na ajụ onwe. ha ajụgo anyị, ụmụnne ha ajụgo anyị, jụọ anyị, wekọrọ anị anyị, wekọrọ mmanụ anyị, wekọrọ resources anyị aga ka anyị hapụzie ya. mba na, but only way you can do it to change the mind. I change the mind of the people, then you will see. otu ka mmadụ bụ agwụ. agwụ bụ spirit volatile bụ ihe na-enweghị, ihe dị unstable. ọ dị hurricane, ọ dị ka hurricane, ọrịa enu ọrịa. otu a ka ọ dị. so ọ bụrụ na ya echenjiro the structure that molded you, which ordinary, enwere ihe a na-akọ nwere isi. ọ sịkwa gị jee na ma mfe ihe ọ chọkwara gị mee, nwanne enwere ebe ị na-eje. you are absolutely going to nowhere. ịchọ itinye ego gị, I can bet with anything, because ọ bụ the structure. Every land nwere structure. The structure that molded you, that gave birth to you, is hidden in ordinary. So ọ bụrụ na you find how the code is your own problem. If you don't decode the secret of your ancestors, that is your problem. nwa bekee decode go nke ya, ma na nke ya bụ na I am nobody, so I must invade people's land to be somebody. And ọ na-emete ọfụma. nwa bekee na-emete ọfụma. And your own bụ na ị nwere power to dictate what people do. ihe ị need bụ apply this power physically. ị bụrụ mighty, ị bụrụ almighty God. is your spirit nke anaghị afụ anya. nọdụ ebe a na spirit, mgbe ndị mmadụ nwụsịa, ijeje na spirit ma jebiri. ịnọ na physical life is your spirit, nọ na spirit gị nọ nọdụ dị. a ga-abịa were anị gị na physical life, nọdụ na spirit na-eche. jee nọdụ ebe ahụ na-eche ha na spirit. ha na-abịa, ha bịa dị ya, ha agwọ onye ọbụla ịba, wekọrọzie anị nke afọrọ afọ na onye ọbụla aba na akụkọ. ọ ka mma kwe were ọdịnala ya. The best thing nwere ike ime, ana m ekwu ya otu, onye ọbụla just go and record this and keep it somewhere. ọ bụrụ na ya emere ọdịnala, ọkwa ọdịnala nke dị na kanụ na-atọ ọjị. ọ bụrụ na ya emere ndozi ọdịnala ya, nwanne ihe ga-eme anyị, ọ ga-adị worst. onye si na asị go and mark it somewhere. Because why? The mind is the reflection of your emotion, and your character is the reflection of your emotion. The character, your organization, your environment is your emotion. And then there are 7 emotional principles in you. Hard n'ime gị there, 7 emotional principles. And when you connect through that 7 together to work together, apply them in physical life. Nwanne nwere ebe ị na-eje. Because onye Igbo na-ebi na nkịtị. Onye Igbo is living just like that. Kedu ihe ọ ga-eme buying and selling ọgwụ na ka ọ wee nwee ego kwụọ ụgwọ akwụkwọ n'irie nri. That's all. No program, no mind development program. Which ndị ọdịnala nwere mind development program. Mana anyị ka na-ebido. Anyị nọ na Genesis jee n'isi. Anyị nwere our own religious ideology. Anyị nwere our own commerce ideology. Anyị nwere our own philosophy ideology. Anyị nwere our own everything ọbụla a na-eme n'ụwa nke ndị ndozi ọdịnala maka ndị agwọ na anyị ịba. Nwanne nwere ọ bụrụ na ihe mee gị n'ụwa ịma ihe, enwezi ike hazi ama ihe. If you don't learn in this life, you can never learn again. Forget our politics. Create your own reality and use them to govern your land. Create, because that Judaism Israel was founded on Judaism, whether you like it or not. Any Arab country was founded on Islamic ideology. Any Western country was founded on Christianity ideology. Ụmụnne m ndị Igbo, where are you? Ụmụ Igbo, where are you?
ị nwere Igbo nwee everything, how did you govern yourself based on what? ị na-akọgari isi na ndị Hausa na-eme gị nka, ndị na-emesa na-eme gị nka. Ndị Hausa have an ideology based on Islam. Kedu ebe ị nọ? A na-ekriti enwe nke a na-ekriti ka na-ekwu okwu inwe ahụ akwu nonsense be na ahụ ka agaghị m ga aka isi n'anya si gị tụtụpụ ebe onye iberibe ka ịbụ. You don't know anything. Talking about politics with no ideology. A politics without ideology. Then based on what? N'ọdịnala anyị nwere ihe a na-akpọ Conservative Party and Democratic Party, which is nze na ọzọ, whether you like it or not. Anyị nwe ha na-abụ ndị ọdịnala nwere two, and anyị nwere program the two. So nwanne jee ebe a, nke a jee ebe a, anyị na-eme the move, anyị mesịa the move, anyị na-emekwa ihe anyị na-eme. Ọ ka esi eme n'ụwa, ka esi eme n'eluigwe. Ụra detịrị iberibe enwere ihe dịka politics ọwayo. Politics wayo ha niile wee ofu ihe. Ife ụka ha na-eme esi na pati nke amapụta eje na nka. What is the moral imperatus then? Where is the moral imperatus? Mmadụ ga-anọ na APC ọmọkwụ na PDP echi. Where is the enemy then? Ka ekwere ihe wụ your moral control? A na-aghọwo ndị iberibe. Nwanne, ideology rules. Ordinary way, philosophy of life, way of life. Akwụkwọ nke anyị, ụka nke anyị, ụka mba, ụka okwu na ụka. Ka esi eche echiche, ka esi efe Chukwu, ka esi eme ihe niile nke ndị ọdịnala. Ma ọgwụkwa na-echọ nsogbu adịrọ, ọ bụrụ by force. Na Israel enwe ndị Muslim ebe ahụ, nwee ndị Orthodox, nwee ndị Christian. Mana ọ dị Jewish nwe the state, and they dictate what happened inside that state. Ọ bụrụ na ị mere ọdịnala, ị gaghị dictate ihe na-eme n'ala Igbo. Never ever. Ị gaghị eme nwunye because ọdịnala ka ị ga-eje nwe your own politics, nwee nke ndị amị gị, nwee nke ihe ndị otu gị na ọkwa. Ọ tụrụ ọdịnala, ọ bụrụ na ọ bụrụ ya, because nwanne abụwa abụrụ nke ụwa bụ nke onye. A na-ekwu ya ekwu ụwa adị. A sị na ụwa adị ka echere. Ọ bụghị nwanne, ọ bụrụ ya. Ọ bụrụ na ụmụazị ga adịghị prepared from childhood, they will never be nobody. That is your problem. Because your children na-ere pure water, na-ere ji, na-ere gari na nwatakịrị, mgbe ha kwesịrị ị na-anọ a na-akpụ ụzụ, na-akpụ isi kpụsịa isi obuo, ọ na-eme ihe ọfụma. Ọ na-ere pure water that time, na-eku nwa kịta na ị chọrọ ka anyị mee magic. Mba, no, there is no magic in life nwanne. Magic bụ ihe mmadụ na-amarọ. Onye kana magic a na black, what I don't know. Electromagnetism, what I don't know. Magic bụ ihe mmadụ na-amara, ọ bụrụ na ọ naghị eme exist. Magic what you cannot define but it exists. So amara m ihe for me all magic. You got to go. So ọ bụrụ na ya enwero the basic philosophical principle na-eme odu brain of our children, nwanne enwere ebe anyị na-eje. Lelu ndị Igbo na ha ya esiri onye Igbo egbukasị ozu, ọ na-atụ akwụkwọ. The most intelligent onye Igbo gburu gogo na-atụ akwụkwọ. Nna n'anya ọgwụ aka ele ga-eje eje ụmụahịa, ọ na-azụ ọgwụ. Ọgwụ aka ebele ga-eje eje ụmụahịa, ọgwụ buying and selling. Nwanne ọ buying and selling ka ọ bụ nwe ihe ọzọ. So ị na-akpụ brain ka esi arụ ihe na-agba agba, ka esi arụ ihe na-efe efe, ka esi eje n'ikuku, ka esi eje na mmiri, ka esi eje n'ọnwa. Ọja bụ ihe a na-agba. Onye ọbụla ị kụziere ka esi eme na nwata, oto oji aka na-eme ya, o need mmadụ ịgwa ya. You don't need to tell the person. Ikuzigharịa this information ọdịnala ji. Anyị nye ụmụazị dị 5 years, I tell you in 15 years, ụmụazị ga-arụ plan. Ha ga-arụ plan ọdịnala. Ọ bụrụ oge site anyị ya apụta, talent hunting site, go there, Ọra Academy, go there and register. Ọ bụrụ na enwere ihe ịma, just dere anyị message ihe ahụ ịma, mee small video about it, post o, hapụziere, tụpụrụ nkịta ọkpụ, hapụ ihe na ndị mmụọ ga-eji eje. The talent Igbo ọ ga-akụba dis ọdịnala bụrụ time, ndị Igbo ga-abụ uru ma ha chọọ. Hapụgodi in politics, the time will come. Now level anyị nọ to mold the mind of our people first, then hapụzie ha, then we go and take over the power. Then we take over the power, don't worry yourself. Tụpụrụ nkịta ọkpụkpụ, hapụ ya na ndị mmụọ ga-eje. Ịhụ ndị Igbo gọvanọs na Igbo nwe ihe ha na-eme. Ụmụ otobo buru afọ na-akpagharị, enwere ihe ha na-eme because ha bụ ndị nkịtị. Onye nkịtị enweghị uru ọ ga-aba. Iwere godo onye Igbo, the best onye Igbo tii n'ọkwa today, enwere ihe ọ ga-eme maka na onye nkịtị. O nwere ihe ọ ga-eme, gịnị ka ọ ga-eme? Kedu ihe ọ ga-eme? O ruo ebe ahụ ọchịnye ya location, kedu onye Igbo gọvanọ nwere his own economic generation, na-generate his own economy?
independent from that allocation. Gwa m one single governor na Nigeria. Tell me one single governor may generate own fund na abụrụ allocation. Them allocation. Oh, we never pay salary. They never give us allocation. Federal government is owing us money. Federal government is owing us money. Governor. Dustbin. A na-atụgide dustbin or mansion. Or mansion. Ihe a manu. This is manu. And the business, recycling. Plastic juru everywhere in that dustbin. Governor na-ekwu allocation. Farmland everywhere. Everywhere farmland. Trees everywhere. With ukwu isi, you can produce 6 different things. Governor can build so many industries. Governor can build water channel to people's house. There are so many things this man can do, but o choose wey para afọ na akpagari buru ego tii na bank. Oya ko na chi itinye nwanne, mold the mind of your people, they will take care of themselves. Oya ka na-ekwu maka ọdịnala. Mold the mind of the people, they will take care of themselves. Don't worry yourself. Man is Almighty God, but give them the information. Onye na chi ye, onye kwe chi ye ekwe, chi onye na-edu ye. Oya with destiny. Akara aka gị, aka ise ka ọ dị. That's why you nwee 26 alphabet in letters. Ọ dị n'aka gị ebe a ka ihe niile dị n'aka gị. N'aka gị ka ọ dị ụmụ ibe. Ka anyị gbara na ihe, anyị emezi na iberibe. Enweghị ihe ị ga-eme. If you like Nigeria, take it yourself today. You gotta remember. You can never do it because you don't have ideology. It's a pathetic truth. Ị nwere ihe ị gaghị eme nwunye. Ị ga na-ajọs na-ekwukwa otu isi ekwu na-akọgịrị. That's it. Because you don't understand. Ị dara aghọta ya because you don't understand. Nwanne ọdịnala abụrụ egwu ọgwụ, ọ bụrụ ịchụ aja, ọ bụrụ ụlọ agbazi n'ọsọ. Don't run. Nwere ihe dị die. Ihe a na-ekwu maka ya bụ ka ị ga-esi adị mma. A na-atụ atụmatụ. How are we going to be better? Nwee our own educational system that will develop the mind of our people. Ideology ka a na-akpọ ya. The idea, the way of living, so that your children will stay inside, will be in boss. So ha aga surround people jebe. Alụ a na-atụ na nke ndị ọdịnala. Ọ bụrụ ebe gbugbe ọkụkọ, chụwa aja, gbugbe ewu, kaba ntu. Ọ bụrụ ihe anyị na-eme. Biko. So ụmụ ibe, onye ọbụla na-eme ọnụ ọdịnala, o nwere ike nwere ndị na-eme otu ahụ, mana nke anyị na-ekwu maka ndozi ọdịnala. Maka na ọdịnala anyị gbara ụtụ maka ndị ọjọọ. Ndị ọrụ anụ emebisigoro anyị anị. Ndị ọrụ anụ emebisigo ọdịnala anyị. Anyị na-achọkwa iwezekwa ọdịnala anyị, tinye n'ọkụ, gbazie ya, ọghọ liquid, eme olugharịa ya back, werezie rụpụta superior ọdịnala, superior one, nke ya eme nwa bekee na-anụ, ọ na-agba ọsọ. Nwa bekee nụ ọgbapụ, nwa bekee nụ ndị Igbo mgbe gboo ndị Igbo, ndị savior, the builders, ọgbafuo. Kịta na agwa bekee nụzie Igbo, ọ tiri radio sef na-aṅụ champagne because ọ ma na ya abago na akụkọ. Nwa bekee nụzie Igbo, o tiri radio na-aṅụ champagne because ọ ma na ya abago na akụkọ. Ụmụ ibe, tata bụ gboo, ọdịnala bụ the only truth that we save ndị Igbo because our ideology based on indigenous ideology, based on ancestors' philosophy and idea. We don't need the external influence. Because the reality remains in our hand and the future is for us. Politics wayo, forget about it because all they make it distract. Build an idea. The idea will anchor the politics itself. The idea will anchor your nature. If you want your own governance and your own land, the idea have it already. So the idea is a pyramid. It's a body of itself. It's a body on its own, so that this idea will generate from now forever and ever. Everybody have an idea, you are going nowhere, and your existence will cease to exist. Okay, cease. Your idea, your existence will cease to exist because nature abhors vacuum. Simple as ABCD. Another agwa mmadụ ka obebe akwa. Ihe a na-agwa gị bụ eziokwu n'iru mmụọ na n'iru mmadụ. N'iru mmụọ na n'iru mmadụ. Ị nwere ideology to hold yourself in this life. That identity ahụ na-aza Igbo. Somebody created it.
he created the ideology of Igbo based on ordinary. And the ones you may abandon ordinary, Igbo cease to exist. That's simple truth. Can you na mmadụ laziri onwe ya asị? If ordinary goes away, Igbo cease to exist. So baruri na-ekwu na Igbo and Igbo Christian. O nwere isi. Ọ bụghị that is here will just confusion. Confusion ọ bụrụ ka ndị ụka confusion ndị ụka ga-asị Chukwu bụ father of Jesus. Ọ sịkwa na Mary bụ nne Chukwu. How can Chukwu is the father of Jesus and Mary bụkwa nne Chukwu again? Confusion everywhere. As Jesus is Lord, Jesus is Lord. Then who is God? Ọ sị na Chukwu bụ God. Then how come Mary bụ nne Chukwu again? Confusion everywhere. Scatter. So ụmụ ibe ọdịnala ọ ka mma maka onye ọbụla nụrụ ọdịnala chekwa na ọ bụ ndị na-aka nzu biko ọ bụrụ ebe a na-aka nzu ọ bụrụ ebe a na-ata ọjị ọ bụrụ ebe a na-achụ àjà mba ọ bụ ebe a na-atụ atụmatụ the highest ebe ndị Igbo na-atụ atụmatụ the way forward ọ ihe a na-eme n'ọdịnala biko. So onye ọbụla kwuru okwu ibi na ife onye na-aka nzu ahụ were dị ọjị aha maa ya n'isi were ọjị ahụ tiri na katapọtụ gbakpọọ ya anya maka ọha nwa debere isi one anyị dị ọha nwa debere anyị isi one maka ọ bụrụ na ọ bụghị ọjị ahụ na-ata ebe ahụ nwa bekee anyị ha bịa were anị anyị ọ bụrụ na ha so ibe ha na-eme fifth generation a na-asị wetara ha ọrụ anụ tawa ọrụ anụ abụrụ anị anyị ha ka na-ata ọrụ anụ ọha na-asịkwa ụnụ ka atawakwa ọrụ anụ again ọrụ anụ a ka anyị tegidere nwa bekee were anị anyị aka na-ekwu okwu ịta ọrụ anụ again nwanne iru ebe ahụ ọ na-ata ọrụ anụ ahụ were dati ọjị aha tinye na katapọtụ gbakpọọ ya anya buru ite ọgwụ aha kụọ ya n'isi narị ọfọ aha pịawa ya n'isi a na-ekwu na ọkụ gbara farị na gbara afọ ọnụ ya ọhịa ka anyị ga-eri ọhịa ụzọ imecha datin ụzọ adị mma imecha datin ụlọ ọgwụ adị imecha datin skuul adị imecha datin mmiri a na-acha mmiri adị mma na-aṅụ ya aṅụ mmadụ anọkọtara ezuzugharị ọ bụrụ datin ka nna nna anyị ha na-ekwu ọ bụrụ datin nọdụ anyị n'ebe a na-ekwu gị nọnsensị iru ebe ahụ buru ite ọgwụ ahụ tụọ ya n'isi ka m mara ihe chi ahụ ga-eme nonsense. Ụmụ ibe ordinary way of life ọ bụrụ that nonsense is a way of life, so it's better you create one for yourself, create a decent life for yourself, create a playing ground ebe ụmụazị na-egwu egwu mgbe ndị ochie ha na-egwu egwu ọnwa, build those systems onye ha na-ekwu maka ya, build a decent educational system ga-edozi ụbụrụ. Ị na-eje n'ọnwa na-arụ ezigbo ihe, onye ị na-awọchi telivishọn ife Amerịka ọ na-amaghị mma, ị na-anwụ na mmiri ije eje Europe, asịzie gị ka eme ya eme isi mba, asị gị ka eme ya n'Igbo dị ka Europe isi m mba, na ọ bụ nke Europe ya agaghị mma ije, mana asị gị ka eme ya isi mba. We must go our ancestors way, we must go back to our ancestors. Ebe ka ị na-eje, there is no yesterday. Yesterday is you. Yesterday is nothing but memory. It is you. The ancestor is you. We are talking about emotional behavior. Ndị ichie, ndị nka is in you. Is your emotion, the position of your mind at the moment. Ọ na-akọgeri mmụọ niile na-eme exist is in you. You are the center of the universe. You are mmadụ. That's why it's mmadụ, the manual script, the manual. So you hold everything in your hand. You are the almighty creator, visible reality, visible existence of Obunguwa, with the physical existence of almighty creator Obunguwa, because anything apart from you, nothing else exists in this physical reality Obunguwa, because that's why they gave you that 9 forces inside you to control everything that is being created in this earth. Ịhapụ ya chọrọ nonsense na-akọgeri. Ụmụ ibe anyị ekenekwa unu taa, anyị ekene gị eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ikwu, kene ibe, kene ndị ọkpụ na ndị egede, kene ndewo ndị ọdịnala, kenekwa ndị kwere n'ihe otu kwuru. Anyị sị na ya abịago, kama anyị ga-agaghị eme ọdịnala, kama enu na ana gbawa, kama ka anyị nwụrụ onwụrụ, because nke a mmadụ dị ọwụ ndụ, nke anyị dị ọwụ ndụ. Anaghị m ebe akwa, I am not a victim. Onwe abụrụ m a slave, abụrụ m anything. Ihe m bụ a human being, and nobody can ever take this brain away from me. It's my own brain, and ihe ọbụla m chọrọ iji eme ka m eji ya eme. I have associated the brain with ani ọdịnala ka m ga-eso, and onye ka m ga-eme, and aga ga-eme sure na anyị ga-eme. Ịbịa na ala Igbo nwanne, ị gaghị apụzi apụ. That is our target. Na ịbịa na ala Igbo
asị gị jee Amerịka esi mba. Ịgụsị akwụkwọ na ọdịnala asị gị jee Amerịka esi mba. Ọ bụ ihe anyị chọrọ. That is our aims and objectives. Ọ bụ ihe anyị chọrọ ụmụ Igbo. So rapụ na akụkọ, rapụ na okwu n'okwu abụrọ nni. A sị m udo dịkwara ụnụ ka ọ dịbakwa na echi. Ka ekekere ụwa dobe ụnụ ka anyị Igbo chebe ndị Igbo ndị kwere n'ihe otu kwuru. Ọkwa ndị zigzag ndị na-asị mmadụ weta ego mba. Anyị anaghị ana mmadụ ego ebe a ka ọ dịkwa.